Ele be shuburi yande. Kom meshan la se. Ele be gidregi. Awon mudin ke gidregi. Mudim. Kan bu ya ara ejidem no mudim. Kan bu ya agaje. So eji security eji zemo. Jema posemo. Jema bege kan bu na pa. Nsi a pe yan bu. Ya so mepe ya. Mepe ya wo ma ya. Na ye ko fa mi ro ndo. So aji ma so be shi bu ya. Bu ya se shi ebe ke bu. Aji ma so be ke be. Kushoki ike. Aji ma se be ke we be. Nsi a no wa mi mu. Ya so wa mi mo ka she wende. Nsi a Bilita wa ya no. All the wire we here. Kuwa. Ajo dem se be na mi mo. Nsi a umu mi. Ajo which family? Nsi a obi a family of obi oha. Ajo se eru yende bukwan. Eru me mku je tesha. Nsi a no mu ato ya. Se ajo se eru pe me nji mu di me ebe agaje. Na isi of mu ishi straight ebe ata. Nsi a be ji be go transport nga. Ade iye me ja po chama te be o. Bezo my brother say bezo na ya But pause. That small boy gidre before yesterday na Zulu Chris. Eli mega na Zulu. Amamo ya bo Chris, but I want the boy. We for example na. Otu me road na. The boy no we adu pe no ofebe ho. Iye nga ko awon. Be vigilant. Oshim tore after. So the boy ahụ mgbe m pụtara n'ihu ga ya agbaga ọsọ. Nsị a na-agba ọsọ ekwe m kwa agbaga ọsọ na enwe abịamị na afọ na-akọ gị. Nsị a na-agba ọsọ. So enwe ihe ọzọ. Since how long ka ị nọ n'Umudim? Adịghị m n'Umudim. Kwesịokwu ka adịghị. Adịghị m n'Umudim. How long ka ị batara ebe? Enweghị m na-achọ n'Umudim ebe. Ebi m ebe enwekwe. Elekwe na onye ka ị kwụrụla m aha ya na-egbu nkwụ. Onye ka m gwara asị gị kere ntị. Nsị gị mgbe m the boy mgbe m bịa so ebe as of that 2 years more than 2 years ago or 3 years ago. M gwara sị ka m mata ya wụ na ihu. Mgbe ọ nọ n'ihu ya kpaịrị shanọ n'ime sị onye ọbụla ajọ ewe ya ebe. Nsị ya sị kesi ebutere ihe mmanụ. Ama m ọsọ ọ resị mmadụ mmanụ ka ọsọ ogbu nkwụ onye ahụ ya ree ya. Mgbe ọsọ ya nwa. Na amamia no na kemgbe 3 days ihe ahụrụ ga ebe azụ ụlọ Chris elala ka ya ka na ya ọmụa agara m ịlọla ole ebe today na mshigbu ya bịa na ọwa mi mebe ke mụ agara no that 3 days ago ele ihe bịakwara na eme mgbe mụ na emu ga mụ apụra kwa apụ ishike ma apụra ele ihe bịara na ebe bịa ele ihe bịara na ebe 3 days ago. Okay, I'm going to say if you know that, I go lay you down now. I go lay you down. Okay, ihe ndị Ibu ya bịa 3 days ago ka ọ wụta. 3 days ago ha bịara achọrọ m ịmụ ihe bịara bịa ime n'Umudim. Ele ihe butere. Enweghị butere ebe agba ele ihe ije ọsọrọ bịa Umudim. Okay, what time we are? Shut up! I should never have done it. Ebe shop this myself because this stress I get problem now. Kia wata. Yes. Ebe ka shi bata. So mo e po ma kela. Okay, ijo soro bata Umudim. Larecha anya lama bia ma ha ka buru why. Okay, e we ku USA me nta what. And ijo mo say mo that day. Again bo ebe bi me. Nsi nde shi ma mi mo. E wata. E shi ma mi mo. Akosem ni mdi gihu na junction shi bata ebe na kia ata junction. Mi ebe kan shi je biama. Nje ma sha da. Mo apora shi ebe apora mo akobezo apora me ebe ata ebe and you transport ko kam ji. Ọwụkwụ ka m ji apụra. Okay, ị chiri isi ka aga amụrụ aka. Ebe ka m pụrụ. Ele ụzọ na-eji aga amụrụ aka from ebe. From Umudim. From Umudim, ele ụzọ na-eji aga amụrụ aka. Ụzọ ya na record ebe ndị security ahụ ebe emere occasion nọ na.
Nke mere question nọ na. Straight ụzọ ebe ahụ ebe nke rapụ amara akụ. Oke ibi ebe kemgbe. Ebe ime ebe oke a sọta Na-enweta achọ ụzọ mkperịta ụzọ na-eji afọ amụrụ akụ. Mgbe m na-amụ akụ, enwebe m ga-echi Oke ibiela amụrụ akụ. So ya sị ya mgbe m na-amụ imo, mgbe m ga-emechi ga-akwụ m. enwe m chere one word ọgụ onye ahụrụ Sunday gbagawa ya ọkụ ka ọnwụ gị amakpụda ma na mkpọ ya confirm na ọgụ nwa na gị nwụ otu mmadụ na ọ gị kọwa gị yes or no Oke ọmụ a. okay ozuole